enwere ọrụ film anyị na-eshutu n'Enugu ndị na-enyere anyị aka mgbe ahụ na ọdụ aka ọ na-ada dịka ịba n'ime ọhịa bụ anyị kpọrọ ndị forest guard mmadụ na-abụ na ịtọ kwụọ ha ụgwọ mana ndị nwanyị kwụrụ ụgwọ anọkọta ọ dịka ha bara ime ọhịa na-aga agba nta apụtasị na anyị na ha na-ekombu dị bush na ekombu dị bush ekombu odozie m anya ozi abalị nke ịtọ ofu onye gburu nchịpụta ọ bụrụ na ọ gbagburu nchi n'ebe ọ gawara nta ya bụ na ọ hapụziri ihe anyị nyere enye ya bụ kedu etu a ga-esi ofu bụ ajụjụ nke mbụ bụ kedu etu a ga-esi weta ndị ga-arụ ọrụ ahụ ịbụọ kedu etu a ga-esi nwee ezigbote nnekwesị anya na ụdị ka ọ ghara ịbụ na ha sizi nkịta anwụrụ ba ime ahịa dịka anyị fụgoro na o mere na mbụ ma ịbụ thank you very much ndị banye kenekwe m ụnụ ajụjụ ga dị ezigbo mkpa o nwere ihe ndị ọcha su n'oyibo asị it takes a ninja to kill a ninja ninja kilizie ninja anyị nwa bụ ndị na-abụghị ninja ka ezi ha anyị ga-eme nwa kasị na it takes a ninja to kill a ninja nwa mbụ na o nwere ha na ndị na secret society among na ndị bụ na onye ma ọ dị ohi na bụ I say that na-enwere formed fraternity all these people sometimes ọ na-adị better ije weta ezigbo onye ohi tinye in charge of security akwana ya ka Jizọs ji mee Judas onye oji ego of course mana na m inye ya my eyes on you nwoke afọ niile mekwana aka ntụtụ mana achọziri ọkwa ifuru ihe a na-echekwara ya ebere ka dịchọ dat na ndị aka ntụtụ anọghị na ya reason bụ dat na it takes him ọma ndị aka ntụtụ ibe ọ dịgota sị bịa ka m gwa unu nke bụ eziokwu wee na-ebe asa ọrụ m ọkwa ifuru ebe a wee na-ese ọrụ m na ọmụ dị nchaji ya ngwa bịa na ka ntị unu n'ọrụ chụba na onye ọbụla na-eme aka ntụtụ n'obodo achọzi ife aka ntụtụ reason bụ that na ọ dị ya easy to control ndị otu ya and ọ dịrị gị easy to control him mana ihe mogụ na ọhọwa ekwukọta ya kọba na afọ nọkọta ewepụ aka mekọrọ onye ebido nsogbu ma ọ bụ na security achọ ka eme ka ọ dị mma the governors should not be directly involved ha tinye ito ndị security advisors to the governor that people na ndị vigilante ya alụnwe ka ha dị sure that na all the states na ala Igbo nwelu connection ha nwelu connectivity so as ọ bụrụ na onwe ka ife si kwuru ndị akpọ ndị ka enwee ike makara ọ bụ na enweghị that coordination ọ bụkwa na ndị ala bata ọzọ amụkọ na anyị survive ya ọ dị mma matanụ na ihe anyị na-ekwu bụ ihe gbasara nchekwa ala Igbo kịta ọ dị ka ga-asị na ọ dịgo ka ọ ga-adị maka na ndị ESN bịa bụrụ ichekwa anyị mechakwara ụfọdụ n'ime ha gbugbe anyị gboo anyị ji n'aja anyị na-asị kedu etu a ga-esi mee ya na ọ bụrụ na ndị abata maka na anyị amara na kịta na dịka anyị na ha anụ kepụkepụ na ha na-abịazi na South West